Diamond. Oh yeah, I discussed on now. Here masara. One you work in transport. Here transport. How that then you call to. All the like kuna about what to know. The way you do to for. All the day to give on to ta. You can you as what I want to back. Why should they get on free of charge? Should they get on a good union? The good union free. Who may resist the auto? So what can you get transport now? You need transport. Mba o, Agaghim erikwa transport mmadu. Ihe mma na ma ga-eme furi, Agaghim ekweti ya. Isi m chọrọ gị bịa, ma obi m anabataghị gị, ọ na mmụọ m chọrọ ka ị gaa ya. Agaghim asị gị sendiela m transport, talk more of nke iri elu. Aga m agwa gị mba, ana m abịa, see the reason why na m achọghị ịbịa. And if ọsụwazi onwe gị, ọ wụzi snobbing ka m ga-asnob gị. Agaghim iri ego transport mmadu adịrọ good because ịmara ebe ị ga-jam onye ahụ tomorrow. O nwere ike onye iri ego transport ya today, o tomorrow, o were another person wee trade gị. O nwere ike ọ bụrụ na ọ gwa gị bịa Port Harcourt na ọ ga-enye gị ego dị otu a. The amount ahụ ọ dịrị okay with you. Kama ị ga-asị ya mba, you are not okay with the price. Ọ na ị ga-abịa ị nara ego transport rie, ị narazie ego transport rie, ikwuchie balance ya. O nwere ike tomorrow onye ahụ ga-eji another person book gị business self kwụọrọ gị ụgwọ flight ịbịa Abuja. And him as our girls now, I like ụmụ ihe fake life anụwa. Once onye ahụ nọ na flight dị involved no Abuja, no big hotel, no that place. Or choosing ịma whether my life or their trist or were ihe ọjọọ ga-eme n'ebe ahụ ọ ga-eje. Iwu megide na ọ ga-eje ebe ahụ. And o nwere ike ya iru that place or ndị ritualist or ndị occultist, something like that. Or ndị na-ere pass mmadu. Or will just that is why some girls ga-apụ like this. Aga abatazi. In my one girl, my friend, one of my guys said they're a girl. The girl no mind. They send the area 10,000. They have their over. The girl they get the money. Then I see what the girl not to see go back. The girl I see no have money here. And when some girls now they all get a lot of what's in my man not was in here on the ego. Not to retire. A woman of my girl all while. My guy ji happen see Diego. But I would mmadu niile ga-ahapụ. O nwere ị ga-agwa na ị ga-agwa nwunye ya. Ihe ọzọ ga-eme wo chọwazie ụzọ ọzọ ọ ga-eji waste your life. O nwere ike ịgo be boy self. O nwere ike wena aka si all the way from Owerri anụwa ọnụ gaa Ụmụahịa ahụ lodge ya somewhere kpọrọ mmadu. That person ejezie butezie gị. O butezie gị pụta ebe ahụ o nwere ike igobi ndị hiking. O nwere ike something like that. Agbagbuo the person. O na-eme ya to protect because of what gị as a threat. Na ị ga-agwa nwunye ya. Something like that.